negodo obodo ka obodo si egbuka dịka kpakpando, egbuke dịka ọlaedo. Negodo obodo. Otu a ka Maazị Nnamdi Kanu, ọhamadike ndị Igbo, chọrọ ka be anyị bụ Biafra dị. Ndị omekome, ndị oshi si na ha bụ ndị ọchịchị ajụjụwa isi, mana ndị be anyị si na o ji nwata wenye aka ya elu na aka gbuo ya mgbe na o ya ewetu ya. Ihe mma bụ na ha eweturiri anyị Biafra ma o mee n'izu ome n'ọnwa, maka na mmadụ abụọ Chukwu. Enye anyị Biafra nwantịntị oge, ebe anyị adịghị ka Dubai. Enye anyị Biafra nwantịntị oge. Enye anyị Biafra nwantịntị oge, ebe anyị adịghị ka Dubai. Enye anyị Biafra nwantịntị oge. Chukwunna biko, anyị Chukwunna biko, enye anyị Biafra nwantịntị oge. Chukwunna biko, anyị Chukwunna biko, enye anyị Biafra nwantịntị oge. Eze Chukwu okike abịa ma ọsọ gụwa bụ ihe nwere ike inye anyị Biafra. Mmadụ enweghị ike inye anyị ya, ọgụwa ndị anyị ma na ị ga-enye anyị ya. Ị goziri anyị ya nwere eji ebi ndụ ka mma karịa obodo a, mana